Hey, nekwane bendi be dom makolo. Bendi bo dilili be. Ebe ni na-ede na mmiri. Ụnọ niile dị na mmiri na ụnọ ndị mmadụ ya. Na ụnọ anya Hey, Chineke. Nekwane ụnọ mmadụ. N'ebe ele ya si ekwe ọbara. Odegwu ego bunu dị ibe. Ebe niile dị na mmiri. Mkpu niile dị na family. Family niile dị n'Enugu otu dị na mmiri. O nwere ụlọ dị na-adịrọ na mmiri n'Enugu otu. N'eni ji mmụ mmadụ ka ọ wụsa. Onye ọbụla o nwere nke meteliva na-eji ndị mmụ mmadụ. Ebe niile dị na mmiri. Gọọmenti anyị nidile enyemaka. Maka agụ anyị na-ayụ na enyemaka. Ị na-anya ya abụ ụlọ mmụ mmadụ. Na ụlọ ana ndị ọbụla nwere ụlọ ana na ụlọ ana akọba wọbụrụ mmiri. Na ụlọ mmụ mmadụ. Ụlọ alụsịrị ọgwụ. Na ịbụrụ ụlọ ka anyị nọzi n'elu ya. Na ụlọ mmụ mmadụ. Ịbụrụ ebe niile mmiri dị kọvala Enugu otu. O nwere Enugu otu dịlibe na enu. Ebe anyị batara kịta bụ iyi eri ka anyị nọ. Ebe Enugu otu dị Ogbaru ka anyị nọ ebe. Mmiri kọvala ya. O nwere ebe Enugu otu round dị na mmiri. Gọọmenti biko na nke dịzị ka ọkazi 212. Nke kazi 212. Anyị need help. Ụnọ ka ịbụla anyị na-anya ụgbọ ya n'elu. Ụnọ dị chiva, ụnọ ka ị nọ n'elu ya, ụnọ ndị mmadụ. Na mmiri kọvachala ụnọ ndị mmadụ. Ụnọ ka anyị nọchi ebe a, ụnọ ndị mmadụ. Biko zianụ. O nwere ụnọ dị n'Enugu otu dị na enu.